aka neni ife bụ ọgaranya ọ bụrụ ụdị mmoto ị na-agba ya bụrụ ọdụ ụlọ ibi n'ime ya ọ bụrụ ya ka eji ama ọgaranya ka ị malụ ibe eji ama ọgaranya bụ eyi mmadụ one gị na-enyela aka mmadụ one si n'aka ga-eli nri ya ka eji ama ọgaranya ka ị malụ ịkpata ego n'elu ụwa Chukwu gọzie gị lote ndị so gị n'azụ oyi maka Chukwu na-agọzi mmadụ agọzi iwe gọzie ndị ọzọ ya mụ nwoke koko ụmụ Igbo na-abịa m ọzọ oyi nke onye chili nya zelu unu eziokwu Igbo ka anyị na-ekwu ya mụ nwoke koko ebe n'ebe n'ije ebumo odumọka ije achala ogidi ife mfụlụ ka mụ na-ekwu oyi ụfọdụ gbatala ego tata mana ụmụ nwanne fa nọ n'afụfụ ndị agbata obi fa nọ n'afụfụ ife na-esili ụmụnna fa ike ibulu saili na-aga ya lega ibulu ego na-apụta akwụgharị ibe na klọb nwa mmanya 1 million ilue na klọb ife 2 million naba mana nne na nna gị nọ n'afụfụ ụmụnne gị afụfụ ụwa nọ na-anyụfe anya mmadụ one ka ị na-enyela aka oyi ọ ga-akedu ibe iji azọ ọgaranya mmadụ onye si n'aka ga-eli nri ụmụ Igbo na-anya bụ ajụjụ mụ na-ajụ oyi ihe m okokoko n'ije enu onye gbata ego n'enu ụwa oke n'obi ebele ka ị malụ gozie ndị so gị n'azụ gozie menụ nọ na street nyebe akọntasị ka fa gụnye Igbo nya bụ ife mụ na yọ maka na nna m gwalụ m si ụmụnna nwezuwa akụ ya bụ n'ilo na siga na ewelu ha ọnụ na-ekenezi igbu olu m pampampam mụ nwe gbu olu gị pampampam onye ọbụla ejebela onwe ya maka akpatara akụ pụta ịtụgbụba ọnụ akpatara akụ n'elu ụwa nwanne m n'ọnya na-ebu ịtụgbụba ọnụ ya m nwoke koko ọgaranya ụwa na ọ dị ụzọ o nwelu ndị Chukwu gọzielu fa gọzie ezinụlọ fa ịgbata ebe fasi pụta ije falụlụ ụlọ dozizi enye ọfụma ịtalọkụ n'ebe niile fa gbapụrụ mmiri tinye ọkụ weda nepa dị ọnọt mmiri anwa nọ na-agba ụmụ ogbenye na-aṅụlụ mmiri a na-agọlụ n'ọyịm ọfụ ogologo ụdị ọgaranya nwa ka anyị na-achọ ụdị ọgaranya nwa anya ka Chukwu na-achọ Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ n'ọbata obodo ekwelu Igbo na-enu ndị nọ n'ọgbọ ndị bụ ọbata Igbo ga-amalụ ụmụnne m wei ndị Chukwu mele ọgaranya na nwa gbanwe na-enyela ụmụ ogbenye aka ọlụfa na alụ n'oriri nne ndị bagbogosi n'obodo oyibo gbanụlụ ebe anwa bido ime ọfụma ya ka ngwala ụmụnne m anwa ego ụnụ nwa nọ mma ndazi ada ọzọ ịgbata ego nyelu mmadụ aka nwanne m wuo na ịmara ife chi ga-abụ Sachukwu adowe obi mma udokwa akụ abata na ọkịja mmanwụ akụ abata na akụ ga-abatago akụ abata na akụ ga-abatago ọkụ etili m n'obodo agbaba ghala wee jee kenebe akụ abata oyi ụfọdụ ofe ga-ejụba m ajụjụ kedu ife njikwa akụ abata n'egwu mgbe tifa ga-enu m tiyo na mụ nela akụ abata anya n'isi wekwa akụkụ otu n'ugbo
na-afọ akụkụ otulugo n'isi akụ abata etugo ude ego ego aka bata bụ elibe agwụ agwụ maka na ọ na-enyela ụmụ ogbenye aka onye ga-agụnya nwa ji karịa ndị obodo obodo oyibo erike patalulu n'ebe anwa na-emepe ọfụma akụ abata igbo bụ odogwu zachukwu adonwe obi nwa oyi akụ abata na akụkọ abatago akụ abata igbo na akụkọ abatago akụ abata iso na mmanwụ igbo na-eti akụ abata iso na ndị nwaanyị ji bili akụ abata ọkịja odogwu nnekwu mmadụ nnekwu odogwu akụ abata kenelu m tulugo kenelu m tulugo sadesimondụ nweze ukwu tulugo nwa onye ihe ala odogwu otulugo na ịbado mmanwụ otulugo na iso na odogwu eze ọmọgọ tulugo odogwu tulugo na ndị ka ọdụ na-akpọ ọkwa na 5th of January 2023 odogwu kwala ọbịa nwoke anyị wee buli igbaluwe nnekwu wee na-esi adụdụ n'ọnọ na nkili ego dị ọzọ ka mmiri n'ihe ala ụmụaka na-ekpoke ego ndị agadi nwaanyị na-ekpoke ego ndị agadi nwoke fancha na-ekpoke ego ụmụaka kpokesi ego wee gwelu nwayọ jee kwụọla onwefe ụgwọ akwụkwọ o melụ na be tulugo odogwu tulugo n'iso na mmanwụ tulugo bọndụ siri karịa tulugo nwanne onye mma na ọ ga-eme tube ego gị ụda ego tube ego tulugo ego n'isi tulugo na ego gị tu n'isi tulugo n'iso na mmanwụ ka njebe isi eke ọkịga aja eke na-akụbi gị achifu Barnabas nwa azụ dị ugwu akụbi gị n'ọkịja odogwu akụbi gị nwa ọkịja mmanwụ akụbi gị n'iso n'ife a na-eme akụbi gị na onye ma gị ma mmadụ ise obele nwa balakụ na nwa ịbala akụ nwa obi eji ede akụ eli oyi ọdụmasị ife me na akụbi gị akụbi gị onye mmemme ọ dị na nwata bụla eze akụbi gị na ife dị mma ga-akpụ n'iru oyi igbo na-enu ndị anyị na-akpọ n'egwu afa bụ ndị ọbata osu oyi maso na ndị obodo ji bili maka mmadụ ga-eji wee karịsị ya akpọlụ mkpọtịrị wise men ya bụ mmadụ ịtọmala ife ofu efele kafe ji eli nri ofu kọpụ kafe ji aṅụ mmiri ife dị mma ka anyị na-ayọ Chukwu onye gbasi ego nya mebe ọgọ ọgụ unu na-emela odumerike ọnya kazi ka nke na-efe enwela m ọla ọcha enwela m ọla edo egwu ka m ga-etili ụmụnne m oyi maka na onye na-eme ọgọ n'afọ ọgọ maka na onye olu maka ọ na-eche ọjị n'iru nye m uwe okokoko nyenụ n'ụbọchị anyala agụụ oyi emebe amala odogwu ife onye menwulu ka ntelụ ife onye menwulu nye aka ntelụ maka na ejiri anụ etinye azụ n'ofe akwa abata ọkịta odogwu akwa abata igbo niile nnekwu mmadụ nnekwu odogwu ibulu nnekwu mmadụ nnekwu alụsị tulugo n'iso na mmanwụ tulugo supermarket oyi ilue na totalụ n'ihe ala ebe ahụ ife niile na-eme ife niile dị na tulugo supermarket ife mfolo ka mụ na-agwa unu maka abata igbo bụ odogwu otulugo n'iso na mmanwụ ife eme na akụbi gị akụbi gị nwa amama nnekwu mmanwụ ọgaranya abụla ọnụ gainem ọgaranya abụlọkwa afọ ọzọ oyi ibe onye mmelụ ka o ji aza ọgaranya maka na nnekwu mmadụ nnekwu odogwu
bụ emebe mmebe amalodo onye ụbịam ọ na-azọ ụmụ ọkachie onye gbula evi anyere ụmụnne ya onye ndị ga-etugo ogwu evi ebe igbula evi lisi eso nneke gị kedu ndị ga-etugo ogwu evi igwe evi nyeta ụmụnna gị isi na geti gị pụta ogbu evi a na-ada ka ogbu evi maka gịnị onye ọbụla tala anụ ịgbata ego gbasapụ aka gị maka a na-eli akụ na-anọchi ibe onye menwuru ka ntelu ibe onye menwuru onye na-ekwu na nnekwu mmadụ nnekwu odogwu bụ na nnekwu mmadụ nnekwu alụsị akụbi gị nwanne nke m oyi ọ dị na nwata bụla eze ịdị na nwata so n'ife a na-eme Barnabas nwazụ dị ugwu ya kenyelu m tulugo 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 n'iso na mmanwụ ka chikwado m obi nwa chikwado m obi nwa oyi ọ dị ka njide egwu agweke n'ụnụ ọgụ unu na-emela obi mọrịrị nne nele ụmụaka ibe anya ọ bụrụ na ị na-azọ ọgaranya na mmadụ one ka izugolo ka afọ akwụlụ mmadụ one ka ịkụziri ụzọ ego maka a na-akụzi ụzọ ego akụzi ụwa bụ onye tabili onye nwanne ya mana ebe ị na-elisa ọsọ gị mmadụ one fa ga-etugo otogwu I know this man I know this man agwa gị n'ọgwụ ego elileli I know this man n'ọgwụ ego elileli iso na mmanwụ Igbo na-eti nnezienu ndị Igbo ji ebili obodo edelu ile ndị bụ ọbata obodo amalụ tachikwado nwa obi nwa odogwu akwa abata igbo asị m ife mme na akwa abata akụrụ unu jebe jebe na unu ga-ejelu unu naba naba na unu ga-analụ ojiji unu n'ọya bụ ngọzi onye n'unu n'ọya bụ ngọzi ife mme n'unu ka mụ na ya chukwu isi ga-abụ eze abụrụ gị eze ibe ọsọla amụsụ bụ legede tibe ọ ga-adịlu unu mma na eke ọ ga-adịlu unu mma n'olie ọ ga-adịlu unu mma na afọ ọ ga-adịlu unu mma na nkwọ anya na-anụ ụbọchị na-anọ ibe dị mma ka unu ga-enwe ebe unu si na oduma ga-adị mma ọganiru ụkwụ unu na ọ ga-abụ osimiri maka osimiri a na-atara ata oyi Igbo nya bụ ife mụ na-ekwu oyi akwa agbata ka emesịa n'ụwa tụnugo mbọsị ọzọ ka anyị nọrị ya akụbi gị n'izbụ onye mmemme akụbi gị n'ọnya dịrị gị mma Igbo kilienu ndị Igbo na-ekwu oyi obodo kilienu ndị Igbo na-agba oyi ụwa bụ emebe emebe amalodo onye ụbịam ọ na-azọ n'ọkachie onye na-ejiri ego na-achọcha nji ya Igbo na anya bụ ife na-ajụ oyi okilienu ndị Igbo na-eme kaina na ụkaina oduma sistem kainaba oduma ọkide onye nwe egwu oyi maka ndị oduma na anyị ga-anaba anaba mbọsị ọzọ kainọlianụ maka na ife dị mma ka anyị na-ajọ